Kedive melu madeja bolom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone. Anyam kone kone. Kedive melu madeja bolom nono. Kedive melu madeja bolom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone, anyam kone kone, obenye di bumbade. Ayo, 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 ayo. Ayo akwe bube bonye na agba nkari nne ayo oga ka ndi befa ji we libia nya ba ayo ayo bube ayo ka no gbatakatala anu batakata anu ayo apatazo na akpanga ayo ayo ndi befa we lo no ge si eba we po ayo ka fu no beve de kya ayo ayo ndewo no biko nụrụ nụ akụkọ ụwa nke anyị na-ewetara unu taa bụ Fraịde Ahịaoye nke bụ mkpụrụ ụbọchị 19 ọnwa 10 n'afọ 2018. Aha m bụ Esther Akudinobi. N'obodo Ụmụ-Imo na Ụmụ-Ụdara nke Osisi Ọma Ngwa Council nke Abia Steeti, paịpụ mmanụ petrol nke Pipeline and Products Management Company PPMC gbara ọkụ wee gbuo mmadụ raka 200 bụ 200 n'oyibo. Ọtụtụ ụlọ na ụgbọala na ọgbatumtum rekwara ọkụ na ya bụ ihe a. O wee bụrụ ihe mwute na ihe ịgba anya mmiri nyere ndị obodo abụọ a. Ndị n'ebe ahụ kwuru na ọ bụ ndị amị tinyere ọkụ ahụ. Oge ha rutere, fụ ka ndị mmadụ nọ na ya bụ ebe na-ekuru mmanụ petrol na-etinye na galọn ka ha gaa ree kpara ego. Ọtụtụ ndị mmadụ ndị bi n'akụkụ ebe ahụ ndị na-esoghị na-eku mmanụ a nkwara n'ọkụ a maka na ọ gbaliri elu gbasasịa metụta onye ukwu na onye nta n'akụkụ ebe ahụ. Ihe a bụ ihe mwute na ihe anya mmiri. Otu onye nke na-arụ ọrụ ilekọta pipeline bụ pipeline guard n'olu oyibo gbara akaebe sị na otego paịpụ a gbawara. Ewee zie ozi zigara ndị federal gọọmenti na ndị PPMC ma o nweghị ihe ha mere maka ya, karịkwa ha wee sị na ọ bụ paịpụ ochie, kama oge ọbụla apọmpụrụ mmanụ o ju ebe ahụ wee na-agbafu. Nke a mere ndị mmadụ ji wee bịa kuruwe ya na-ere rezie nwa ọnwụ ike maka ya. Ndị Enyimba Football Club nke Aba ebekwuolara gọvanọ Okezi Ikpeazụ akwa si na ụgwọ eji ha erikazi n'obodo Abia Steeti. Otu a bụ otu merigoro na ịsọmpi nke Federation Cup nke Afrịka afọ abụọ sịrị na bonus ha nke dị n'akpa gọọmenti erika na nke a na-eche ha uche. Ha gara n'iru na-ekwu na ọ bụ eziokwu na gọọmenti nke Abia Steeti ebulitego ọnọdụ Aba Township Stadium elu, mee ya ọ bụrụ ihe nlereanya na ebe dị mma iji agba maọbụ ịmụ ọgbụgba bọọlụ, kama ọ bara ezigbote uru ka a na-akwụlite ndị na-agba ya bụ bọọlụ ụgwọ ka obiọma na-akpa ha, meekwanụ ka ha gbasie mbọ. Otu asọrọmpi nke semifinals nke CAF Confederation Cup nke Afrịka n'izu ụka nke gara aga, ha na ndị Racha Casablanca nke Morocco na Enyimba Stadium nke Aba. Ịsọmpi a kpọtụrụ na mkpụrụ ụbọchị 3 nke ọnwa a. Ha ga-alaghachi maka return match na Morocco na mkpụrụ ụbọchị 24 bụ 24th nke ọnwa na Morocco. Ha wee mee ka anyị mata na oruru ha na semi-finals nke CAF Confederation Cup nke Afrịka ewetegoro Abia State Government ọtụtụ hundreds of thousands of dollars n'oyibo. Ọ bụkwanụ gịnị jizi bonus ha? Ndị otu ụmụ ntorobịa nke ọhaneze ndị Igbo bụ Youth Wing n'olu oyibo ekpebigo ịpụta n'igwe gaa ngagharị nkwado na obiọma maka Peter Obi na Atiku Abubakar
bụ ndị na-apụta ịzọ nzọrọnzọrọ ọchịchị nke presidency n'afọ 2019. Atụmatụ a ha kpọrọ 2 Million Man March bụ ka ha were gosi ụmụ ụwa na ọ masịrị ha na Atiku ghọrọ onye Igbo ka ọ bụrụ onye na-esote anya ya na-esote azụ ya maka ọchịchị Naịjirịa. Ngagharị a ga-abụ n'ụbọchị 38 n'ọnwa Nọvemba nke afọ a ga-emekwanụ ya n'Ọka na Ọnịsha, mana ndị youth ọhaneze niile nọ na steeti 7 na-asụ Igbo bụ Anambra, Imo, Enugu, Ebonyi, Abia, Delta na Rivers steeti ga-abịakọtakwa ọnụ ma mee ihe a. Onye isi ndị ọhaneze Youth Wing Worldwide bụ Dr. Arthur Obiora wee kwuo okwu ụnyaahụ n'Ọnịsha sị na njikọta aka nke Atiku na Obi a bụ ihe ga-ebuli obodo Naịjirịa elu wee gụpụtakwa obodo Naịjirịa n'ọkụ enweghị mmepe, enweghị ụlọ ọrụ, enweghị ezigbo ụzọ na ihe ọma dị iche iche nke bụ ihe na-akpagbu ụmụ Naịjirịa. O wee gaa n'iru sị na ngagharị a ga-ebido n'elekere 7 n'Ọnịsha Head Bridge wee ruo Zik Roundabout, wee sitezie ebe ahụ banye mpaghara Aroma nke Ọka. Atụmatụ a ka ha chọrọ ka ha ji kwusa okwu udo na njikọ aka na nzọrọnzọrọ ọchịchị nke 2019. Na mbọsị 4 nke ọnwa a, Lọlọ Bianca Ojukwu bụ nwunye onyeisi ndị Igbo bụ Dim Chukwuemeka Ojukwu dara na elekshọn nke primaries ya nke Senate Abga. Lọlọ Ojukwu nweburu nchekwube ịbụ onye nnọchite anya nke Anambra South na Senate, ma Maazị Nicholas Ụkachukwu meriri ya ma meriekwa Maazị Anselm Enyimba na ndị ọzọ dị iche iche. Otu o si na dị, Lọlọ Ojukwu kwulitere okwu n'izu ụka a sị na ọtụtụ aka azụ na mpụ dị iche iche gara na ya bụ nzọrọnzọrọ a maka na ndị otu omekome batara na Abga bịa gbarụsịa mmiri, were ori na aghụghọ dị iche iche bata na pati akwara aka meghe maka ọdịmma ụmụ mmadụ. O wee si otu a yọọ ndị niile emegidere na primaries sị ha nọdịsie ike, nwee ndidi na a ga-edozi ihe na Abga ka ihe mgbagwoju anya na iti mkpu ọjọọ a wee hapụ idizi ọzọ. N'obodo Mgbo dị na Ọhaukwu Kansụl nke Ebonyi steeti, ndị na-ebu egbe agagharị gbagburu mmadụ 5 na Wenezdee izu ụka a. Ekwenyekwara na ọ bụ ndị si na obodo Ajila nke dị na Benue steeti gburu ndị a maka na enwere nzọrọnzọrọ nke oke ala nke ndị Ebonyi na ndị Benue na-azọ. Nzọrọnzọrọ nke a adịgo ihe karịrị 40 bụ 40 years n'oyibo, ma o bidokwara ọzọ kpọtụwakwa ọhụrụ a. Ọtụtụ ndị mmadụ esigokwanụ n'obodo Mgbo a wee gbalaga maka ụjọ ọnwụ. Onye polis kọmishọna nke Ebonyi bụ Musa Kimo, onye jere ebe ahụ, sịrị na etinyego anya n'ihe a. Ọ sịkwara na ndị bi ebe ahụ na ha biko na ha enwekwala ụjọ na onweghị ihe ọjọọ ọbụla ga-eme ọzọ. Onye nnọchite anya nke gọvanọ Ebonyi bụ onye na-esote gọvanọ Umahi bụ vice gọvanọ Kelechi Igwe jere jefu ndị ezinụlọ ndị ụmụaka ha nwụrụ n'ihe ọjọọ a. O kwuru sị na ihe a bụ ihe mwute na anya mmiri maka na ndị Ebonyi atago ahụhụ n'aka ndị Ajila Benue steeti a. O wee kpọkwuo ndị federal gọọmenti sị ha bịa tinye anya n'okwu a ka ndị mmadụ ghara ibido lụwara onwe ha ọgụ wee gbuchiwe onwe ha. Onye chairman nke Ọhaukwu Kansụl a bụ Barrister Clement Oda wee yọọ ndị gọvanọ ndị Benue steeti ka ha jide ndị obodo ha aka maka ha na-ada iwu na-adasi ike na-emebisi ihe n'obodo. N'izu ụka a, ndị National Council of Women Societies of Nigeria NCWS jere gọvanọ Umahi mgbaru ekele. Oge a na-eme emume a, gọvanọ Peter Umahi kwuliri okwu na Esco Chambers nke Government House nke Abakaliki sị na ọtụtụ ndị omekome pụtara na-egoro permanent voters card ụmụ mmadụ
ka ha were ya zọọ nzọrọ ọchịchị ori n'obodo Ebonyi. Ndị ori a bịa, ha wee gwa ndị mmadụ na ha na-akwado obodo ma na-edozi obodo site na ịkụziri ndị mmadụ ahịa maọbụ mmepe ụzọ dị iche iche bụ empowerment nke ụmụaka na ndị okenye na agriculture na industry. Ha wee si otu a kpọkọta ndị mmadụ, ghọrịa ha, nara ha ma gorokwa PVC ha. Gọvanọ Umahi wee yọọ ụmụ nwanyị ka ha gbaa mbọ ka ndị nne kụziere ndị obodo ihe ha ga-eme ma gwakwa ha ka ha saa anya ha mmiri. Onye isi ndị National Council of Women Societies of Nigeria nke Ebonyi steeti wee kwuo okwu sị na ha nwere obi ụtọ na aṅụrị maka ọchịchị nke gọvanọ Umahi. Mrs. Osinachi Umoke wee kwe nkwa na ha ga-enye aka kwado udo ma tinye anya maka ọganihu nke obodo Ebonyi steeti. Nwaafọ Ebonyi steeti a na-akpọ Chidimma Nwankwọ tụrụ ugo bronze na taekwondo na African Youth Game na Algiers, Algeria n'afọ a. Nwatakịrị a bụ onye Ezamgbọ Ọhaukwu Local Government nke Ebonyi steeti. Ọ dị afọ 16 bụ 16 years n'oyibo. Gọvanọ David Umahi na Tuesday izuụka a nyere ya onyinye 300,000 naira maka nkwado ka ọ lụsie ọrụ ike n'akara aka a. Onye nyere ya onyinye a n'aha gọvanọ bụ Mr. Charles Okpunike bụ kọmishọna nke Youth Development and Sports. Nwa amadi a kwuru okwu sị na nwatakịrị a jekwara tụrụ ugo gold na National Youth Games nke emere na Ilorin, Kwara steeti. O wee sị ya ka ọ gaa n'iru lụsie ọrụ ike. N'otu aka ahụ, ọ gwara ụmụazị ndị nwere akara aka sports n'obodo Ebonyi na gọọmenti steeti ahụ kwadosiri ike ịkwado ụmụaka niile nwere akara aka sports. Ọ sịkwara na Pat Oruta Ngele Stadium bụ ebe ebuliri elu ka ndị mmadụ were mụọ sports ka ewuliri elu ka ụmụazị were mụta sports nwike bara onwe ha uru. Atụmatụ Skills Acquisition Programs nke Gọvanọ Ifeanyi Ugwuanyi hiwere n'Enugu steeti maka ịkwalite ndị na-enweghị ọrụ n'obodo abụrụgo ihe putere ihe ọma na ihe nkasi obi dị elu n'obodo Enugu. Atụmatụ a dịka ihe ndị Europe na-akpọ apprenticeships na government grants na loans. Mmadụ raka 750 n'olu oyibo bụzi ndị nwere ụlọ ọrụ dị iche iche nke aka ha ma nwee ndị ha goro n'ọrụ. Atụmatụ a zụrụ ndị a ma kwadokwa ha site n'inye ha 100,000 naira n'otu n'otu maka ibido ahịa ma ọ bụ ụlọ ọrụ. E nyere ha ọzụzụ n'efu n'ọrụ dịka ịkwa akwa, idozi isi, ịkpụ isi na nka n'ọzụ nke aluminium dị iche iche. Mmadụ 750 bịara mgbaru ekele na Government House nke Enugu steeti wee nye nnukwu ekele. Gọvanọ Ugwuanyi wee nabata ha ọfụma, kelee ha sị na ya enwego obi si ike ịga n'iru na atụmatụ a maka na ndị a agbago mbọ bara onwe ha uru, gosikwa ya na ọrụ ya na-alụ dị mma na ya ga-aga n'iru na atụmatụ a. Ụfọdụ ndị APC nke Enugu steeti etigo mkpu sị na ụfọdụ ndị isi ha na-ewebata ndị kandideti nke aka ha na-enukwasa ha na ndị mmadụ na pati ahụ na ọ bụ ndị ahụ ga-abụ kandideti ha na INEC. Otu onye na-azọ nzọrọnzọrọ nke Senate nke Enugu West District bụ Maazị Osita Okechukwu sị na ya bụ otu n'ime ndị emegidere ma ghọrịa n'ije a. Ọtụtụ ndị na-ekwu na ha kwụrụ nnukwute ụgwọ ka ha wee bata na nzọrọnzọrọ a, kama ụfọdụ ndị si bịazie na-eme aka azụ na mmegbu ọzọ dị iche iche. Kịta nsogbu dị iche iche na-apụtazi na pati ahụ dịka ha na-akwado inye INEC aha ndị nnọchite anya ha na elekshọn nke na-abịa abịa. Ọtụtụ ndị mmadụ ekwuola na ndị isi ha na-anọ na hotel room nnukwu nọ na Nike Lake na-ede aha ndị ha chọrọ kama ha ga-abịa mee primaries ziri ezi họpụta ndị kwesịrị ilekọta obodo anya.
onye isi ndị otu ntọ bụ David Obiora, onye a na-etu Emperor, mepere ọnụ n'izu ụka na Lagos State Command kwuo na ya na ndị otu ya atọrọgo ọtụtụ ndị mmadụ n'Imo, Lagos na Delta. O wee gaa n'iru na-ekwu na ha nara miliọn 6 site n'aka mmadụ abụọ ha tọrọ. Otu onye ha bụ onye nkụzi nke mahadum nke Imo steeti, nke ọzọ bụrụ onye dọkịta dị elu bụ onye ha nara Toyota 4Runner ya n'elu ego ha nakwara ụmụnne ya na ụmụnne ya. Ndị otu nnapụ a bụ ndị megoro ọtụtụ ihe omekome dị iche iche ma ejidere ha n'izu ụka 3 gara aga. N'izu ụka a eji ha gaa ngagharị ihere na parade ha na ndị dịkwa ka ha na State Police Command na Ikeja. Aha ndị ejidere n'otu a bụ David Obiora, Ogbuji Gift, Ogu Obu na Lawrence Ndubisi. Achọpụtakwara na ọtụtụ ndị otu ha gbafusịrị zoo n'ebe dị iche iche na-arụkwa ọrụ nnapụ na ori na ntọ a. Nke a bụ ihe ịdọ aka ntị na emume ekeresimesi a na-abịanụ, n'ihi na onye ọbụla na-alụ ụlọ kwesịrị ịsa anya ya mmiri maka na ntọ na ihe ọjọọ niile dị iche iche ka dịkwa na-eje n'iru n'ụlọ. Onye ọbụla azakwala ahụ, biko nọ. Otu akọ ha anyị n'ọnụ n'abalị a. Aha m bụkwanụ Esther Akotinobi. Ana m asị unu ndewonu, nọdụnụ nke ọma. Anyị ga-apụtakwa ebe a n'ọnọdụ ọzọ n'elekere 8 n'izu ụka ọzọ. Ka ọ gaziere unu, ndewonu. Kedu ife mmelụ mmadụ eji apụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m kone kone, anya m kone kone. Kedu ife mmelụ mmadụ eji apụlụ m n'ọnụ? Kedu ife mmelụ mmadụ eji apụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m kone kone, anya m kone kone. Ogbenye dịbụ mbụ adị. Ayo, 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 ayo. Akwa ebube bụ onye na-agba ntarị nne. Ayo. Oge a ka ndị baba ji wee libie nya bụ ayo. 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 Aka na ọ gbatakatala anụ gbatakata anụ. Ayo. Apụtazi ọ na-akpa nga. Ayo. Ayo. Ndị baba wee lụọ n'oge si ebe a wee bụ ọgaranya nke afọ n'ụlọ ebe dị ka ya. Ayo. Ayo. ICSM presents the biggest annual Iriji Festival and 20th anniversary celebration, Saturday 27th October 2018 at the Royal Regency London, 6 p.m. till 8. Performances by Kelechi and Live Band, Igboamaka Dance Group, Masquerades, music performances by Ejaiki and more. Early bird tickets £20. Get your tickets now at icsm.co.uk. Come and celebrate our Igbo culture. Makanoga dikwa bobo. Umunnochi Welfare Association UK presents Almanac Luncheon on Saturday 17th of November 2018 at 6 p.m. There will be music, dancing and lots of entertainment. There will also be lots of food and drinks to keep the merry atmosphere going. Biko biano nwe obi aṅụrị. Onye nchịkọtara nhazi okwu mbọsị ahụ bụ MC of the day bụ Chief Valentine Akutinobi, Ogbuefi Nnanyolugo, CEO Igboamaka UK. Venue, Tottenham Green Pools and Fitness Center, number 1 Philip Lane, London N15 4JA. Contacts 079 313 53820, 0777 2599 672. Ndewonu.
ndewokwa n'ọzọ anyị alaghachitegokwa ọzọ ikwu okwu so akụkọ dịka m gwagoro na mbụ afọ mbụ Esther Akụnaobi ọkwanụ sọsọ mụnwa ga-ekwu okwu sote akụkọ a. O nwere nwanne anyị nwoke n'ebe a nke unu niile ma bụ onye isi anyị bụ Ogbuefi anyị. Nwanne anyị biko kene ndị Igbo. Ekelekwa m nri n'ụmụ Igbo mmasị unu daalụnụ lụtakwa n'onye unu na n'olu ya n'oge awa abụ Valentine Chibuzie Chukwuemeka Akụnaobi Ogbuefi nna ya lugo mmasị unu ndewonu emekwa gịnị abịakwa m ka m si abịa ọzọ bịa nọnyelụ nwanne anyị nwaanyị ikwuo ihe gbasara maka gịnị akụkọ ụwa nke anụnwa ya kọlụ. Ekelekwa m nri ndewonu. Ndewonu ụmụnne m, unu nọrọ n'akụkọ ndị anyị kọrọ. Anyị ga-etinyetụ anya n'ofu ma abụọ n'akụkọ a ndị metụtara anyị n'iru anyị n'ọbara. Nke mbụ anyị chọrọ ikwute okwu ya bụ maka okwu e kwuru maka na mmanụ gbawara na Aba, Abia steeti n'osisi ọma ngwa wee gbuo ọtụtụ ndị mmadụ, gbuo ma ndị bi n'akụkụ na-esoghị metụ mmanụ aka. A na-ekwukwa n'okwu na paịpụ a na otego ọ gbawa ewee gwa ndị nwe obodo na paịpụ agbawago, zie ozi zie ma ndị federal gọọmenti nwe mmanụ nwee paịpụ, ziekwanụ ndị kọmpani bụ PPMC nwee paịpụ sị ha na paịpụ gbawara ebe a. Kama ozi a natara bụ na na ha sị na paịpụ ahụ na ọ bụ nke ochie, kama na ọ na-apọmpụ mmanụ ya na-anwụ na-abịa, ndị mmadụ apụtazi na-eku mmanụ, anọzi na-eku mmanụ a ihe omekome a ihe ọjọọ abịa mee. Nwanne m nwoke, o nwere ihe nwere ikwu gbasara okwu mmanụ a? Ọ na-ewute m na ihe gbasara maka ụdị akụkọ anụnwa otego akụkọ a mebelụ na ana anyị bụ Nigeria ka o megidezili n'ebe ọzọ wee mekwa wee lue na anị nke anyị bụ na Imo steeti. Okwu bụ na ka m wezie na federal gọọmenti emere gịnị anara enepụta ndị be anyị anya na ụdị ife a na-eme. A sị na enwego ọtụmatụ na ndị mmadụ ekwugo okwu ya, mana a sị na ọ bụ gịnị na gịnị ihe ọhụrụ nke gịnị nke na-ebu mmanụ ọgbatumtum na-ebu ya wee na-eme gịnị wee gbachi ya nkịtị. Ya bụ ife a wee na-eme oyi n'ọnụ oyibo wee gbachi nkịtị. Ya bụ ife a na-eri kedu onye ga-afụ ụdị ihe anụnwa mmalụ na ụdị ihe a na-enwego ebe ndị ọzọ merụ wee gbachi nkịtị na ọma na ụdị ife a ya emelele nwere ka ọ ghara ime wee gbachi nkịtị. Ya bụ onye mere ife a ma ọ bụ ya bụ ndị na-eme ife anụnwa afụlọ ndị afọ n'anya, obodo ọbụla ọsọrọ ya bụrụ ọfụlọ ndị a n'anya. Gọvanọ nke ọbụla anụkwa n'ụdị ife anụnwa na ụdị ihe a na-eme ọsịrọ ka agbaba ọsọ jee ime gịnị mechie ya bụ ihe afụrọkwa obodo ahụ n'anya. Ekelekwa m ụnụ mgbe na-asị ụlọ biko na ụmụnne m, oge elu oge a ga-eji owenite ọnụ wee kwuo okwu anụnwa ka okwu a daa gbụwa m ka anyị kwuo ya ka onye ọbụla wee nọ anị ya na ife gbasara ndị be anyị abụchara ndị na-achị abụchara ife ndị na-achị anyị wee lụ si mba n'obodo anụnwa na aga m enye aka wee welite ya, aga m enye aka wee dozie ya dịka otu m si wee kpọọ nwanne anyị nwoke Richards ya na ọ dịka ọ dị m n'obi na enwelo ife mfụlụ na Imo steeti. Ya bụ iro dị na-awọ mma mfụlụ na ya bụ ife na-ezitelu mege na-ezitelu onyonyo ya iluo n'ebe afọ nwanne m nwaanyị ihe ebe akwa maka na gịnị a sị na ndị nwechalụ moto ndị nwere ụgbọala na-ebude hapụzi moto fa na gịnị na ebe dịzi anya jizi ụkwụ wee nabata. Ya bụ na ụzọ adịrọzi ebe esi eje na befa o wee bụrụ ka o si wee jee. A sị na ụzọ a na ọ dị n'ụzọ dị n'ụbachi awọ mma ya bụ ụzọ na o mebigo wee chụkwazie na ụzọ ndị nke ọzọ dị n'iche iche nọkwa gịnị nọkwa n'Imo steeti mana steeti ndị ọzọ gachi mbuze na-emebi. Wee na-asị ụmụnne anyị ndị gọvanọ anyị na-achị anyị biko nọ ka unu kwunye n'ụla ka gọvanọ ọchịchị unu na-achị ka ọ ghara ịbụ ife bụ nọọ sọnsọ ezinụlọ unu ka unu debeli ya ka ọ bụrụ ife a ya agbasa aka unu metụlụ ndị a unu emetụkwalụ ndị a ka o wee mee gịnị ka o wee gazuo ebe niile. Ama m na ife a na-ekwu bụ nọọ ife gbasara ọkụ nke gịnị nke gbagbusiri ndị mmadụ. Ana m ayọ biko ma gọvanọ na-achị obodo ife a melụ ka ọ kawa arụ
ka egbekere ka eme gị na-akpọ investigation n'ọnụ oyibo maka na ọ bụ nọ n'obodo oyibo ka ife amel a ga-investigate a ga-ene anya ka amalụ kedu ka ọkụ a odi fast wee mee kedu ka ọkụ a si wee bịa kedu ndị agbagolo ife adọf agbachi nkịtị family ife dị na ya enwe ndị lili aka azụ na ego ewepụtara ka eji wee dozie ya bụ gịnị ya bụ pipe enwe ndị lili aka azụ na ya na-edoziri ya a ga-investigate onye ọbụla dala iwu edebe ya n'ebe na-edebe ndị dala iwu ekenekwa m nire dalụnụ ndewonụ eziokwu ka ikwule fa nwanne m maka anyị nyocha chọta onye mere ihe a jide ya tinye ebe o kwesịrị ịnọ ọ ga-emezi ọzọ kama a na-eme ha mechaa ihe a onwe ha ga-eme ha ala n'efu eruokwu echi ha bịakwa n'ọzọ onye nwe ọjọka ndị ezipụrụ ozi si ha na ebe a kwụsịrị ha agba nkịtị ekwesịrị ịchọpụta ndị ahụ chụọ ha n'ọrụ nye ha suspension mgbe ofu ihe so that eruo echi ewetakwara ha ozi ọzọ ha apụtaba mee ihe ọma kama a ga-agba nkịtị ihe dum a na-eme na-eche ana dịka ị nọ na-ekwu okwu Rochas ugbu a ka m mụtara ihe ị na-ekwu gbasara Rochas because Rochas bụ onye na-apụtakarị na-ekwuru ndị federal gọọmenti ọpụta ya ekwu ya etie nke a ụdị ihe a ka o kwesịrị itinye anya maka na paịpụ anwa bụ paịpụ ndị federal gọọmenti PPMC bụ kọmpani ndị federal gọọmenti ọha nwe paịpụ ahụ onweghị onye ọ bụ jurisdiction ndị steeti gụnwa bụ a steeti gọvanọ ihe na-eme na kichin gị kwesịrị ịchụgoola gị chụkwagide ndị federal gọọmenti ka ihe mere unu ji gba nkịtị ihe a mee na steeti ịnwa abụkwana ndị na ndị dịka Rochas nwa na-apụta na-eti mkpu ụdịrị ihe ka ha kwesịrị iti mkpu ya ọnwụ ha bịa ha na-eti mkpu ihe na-abaghị uru na-abara ha ndị obodo anyị uru ihe nwanne m nwoke na-ekwu ụdịrị ihe metụtara ụmụazị maka ụmụazị nwere ebe a okenye nwụọ ma ndị na-abịadịghị iku mmanụ nọ na be ha nanụ ka ọkụ ọyalụ si eme ọ gbara otu agbasasịa ma ndị nọ na kichin ha na-esi nri ma ndị na-agafe agafe agbara ha gbagbucha ụdị ihe adịghị na mma biko nọ ndị steeti gọọmenti mee na ihe unu kwesịrị ime ndị federal gọọmenti mee na ihe unu kwesịrị ime maka na ndị mmadụ ka unu na-achị ndị ewere ọzọkwa anyị ga-eti ịtụ ọnụ ya nkwukwu okwu ya bụ ihe gbasara ndị enyi mba ọkwa ihe nkwukwu okwu a steeti gọọmenti kwesịrị ilebara ụmụaka anya ndị enyi mba football club a ha na-agba mbọ ha ewinigo na African Federation Cup afọ abụọ running otu ha bụ champion abịaziekwa a na-eji ha ụgwọ bonus ekwesịrị inye ha agaghị enye ha ụmụazị na-agba bọọlụ na Europe amamihe a na-akwụ ha ndị ka nọ n'obodo anyị na-agba ihe kwesịrị ịnọ anya kwado ndị be anyị ụmụazị a na-asị na eji ha ụgwọ kịta a na-ekwukwa n'okwu ya ha nọ na semi-final na Confederation Cup ndị Afrịka and dịka ha na-agbago ka a na-akwụ steeti ha ụgwọ akwụsị ahụ ụgwọ abazi jide ụmụazị agbaga mbọ a ụgwọ ka ihe nwere ikwu maka nke ahụ ya bụ okwu a ọdịchara dabasịrị maka na gịnị melụ a sị onye gbachaa bọọlụ ọlacha oloma mana amarozi m nke mmadụ ga-esi wee gbachaa bọọlụ oloma o kwesịrị ịlacha ma ya ha alacha agaghị enye ya ka ọ lacha ya bụ ife adịrọ mma na ife m na-ayọ bụ ndị gọọmenti ndị nke gịnị gọọmenti Abia steeti anụmayọfa kafakawarụ n'ebala okwu a ndị a ụmụnne anyị ndị na-agba bọọlụ a na-ekwu maka na ya bụ ife na enwere otu ọ dị ya bụ ife na mmadụ agaghị eje tacha afụfụ gbachaa ife dị ya gbachaa bọọlụ ejidofe ụgwọ ejido ma ndị pensioners ụgwọ ejidokwa ndị na-agba bọọlụ bụ na ife ji enye ma nne ma nna ma ụmụfa nni ma nwunye nni ewele ego a wee jido ya bụ ife dị egwu na-asị biko n'oge elugo oge a ga-eji wee kunye ka anyị kpọọ ife a ife faje eme ife ka anyị ghara ị na-enefelụfa anya ka anyị nyelụfa aka maka na emerikiti n'ime fa n'ebe a melụ gịnị gbuchie ego fa ji egbo mkpa na ụmụ ife ndị ọzọ dị iche iche nwe nke ọya na ahịa ego ahụ ebe a ka ga-esi wee pụta wee mee gịnị wee jee ụlọ ọgwụ dị na wee gbochie ọya ma ọ bụ ife nwere ike imefa ka ha ghara ịdị na-agbazi ya bụ bọọlụ a biko ana m ayọ na ayịyọ maka na ihe a bụ ihe kwesịrị imenụ n'obodo ofesi nke anyị nwa nọ ndị na-agba bọọlụ a na-eme gịnị a na-enyefe ego pụrụ ego a na-enepụlụva anya ịfụzie ha abụsọ mma ebe fa na-ebi abụsọ mma nke agaghị ha dị iche nọ ife a melụ
ụmụaka anyị na-ekwu okwu ya n'ụwa emegịrị na-achọzi ka fa jee ofesi ọ dị ka ofesi ọka mma ka ha jee megịrị jee gbaa bọọlụ maka na ọ bụ na ị na-enozi enedo ha anya na be anyị enwere ka fa jee ofesi jee gbaa bọọlụ ọ dịka ndị nọ obodo dị iche iche nọ n'ofesi anọkọtasị na ha chọrọ ịrapụ ya jee gbaa bọọlụ n'Afrịka ya bụ ife nwere otu ọ dị bọọlụ ahụ na-generate revenue for the government. eziokwu ikwuru na ọ ya adị mma biko na anyị ya na-ayọ onye ọbụla si onye ọbụla ewere ife anụ ka ewere ya wee tinye na gịnị ka ọ dị ka ife taa n'abalị si onye ọbụla kwurịta okwu na ya maka na bọọlụ a na-agbafa na-enye ọ na-enye anyị obi ụtọ ọ na-achụ ma hypertension na ụmụ ife ndị ọzọ ejiji ọ bụla ị na-ekiri ya ka e kawa arụ ka onye ọbụla welite onu ka a gwa ndị federal gọọmenti ka a kwụọ ọfụ ụgwọ maka na ọ ego fa ka ọ bụ na ọ bụla ego nke gịnị ndị gọọmenti ka a kwụọ ọfụ ụgwọ fa nyefe ego lulu fanụ ayịyọ ka anyị na-ayọ so onye ọbụla bụ onye Igbo ma ọ bụ n'ịbụrụ onye Igbo ma ebu ọyị ndị Igbo welite onu ka a kwụọ ndị anụnwa ụgwọ fa bụ ndị ụmụnne anyị Enyimba ndị nke gbalụ bọọlụ a dedekwufu anya ekenekwa m ụnụ rinne ndewo na ụmụnne m maka ihe gbasara ịsọmpi a ọ bara uru dịka i kwuru nwanne m ha niile oge m dị na nwata m nọ n'ụlọ ha niile chọrọ ije Europe ọ jọrọ njọ na onye ọbụla bịara nwee talent agaghị ebuli talent ya elu ọzọ ndị obodo ọzọ o nwere ihe nwanne m nwaanyị kwuru o mbọsị a na-ekwu okwu Chimamanda Adichie bụ na-ede ọ bụ nka n'ụzọ n'ide ihe nwanne m nwaanyị sịrị na nwanne anyị nwaanyị Delight ọ sị na ya nọ na obodo anyị na ya anọghị maka Chimamanda n'oge ebere ofesi ka emere anụ Chimamanda Adichie na ọ na-ede ihe niile ya sị dịka ọ ga-eji bụzi ndị obodo ọzọ ga na-ebulite onye Afrịka anyị anyị bụ ndị Afrịka anya ga-ebulite ụmụaka anyị ọ jọrọ njọ ka anyị tiri ihe ndị anya ndị ewonụ nke ọzọzi bụ ka anyị tinye etu ọnụ n'ihe a anyị ma nọ ihe gbasara ndọrọndọrọ ọchịchị a na-ere isi anọ kama o kwesịkwara ka anyị tinye okwu ya maka ihe gbasara ala Igbo okwu Atiku na Obi maka o nwego ọtụtụ ihe kwuru na ya nke anyị gụpụtatụrụ ebe a ka nke obere na ndị Youth Association ndị ọhaneze sị na ha na-abịa ịpụta gaa ngagharị na 24th of November ka ha bịa kwuo na ha kwadoro 18th of November na ha kwadoro na Obi ga-apụta kwado Atiku nke ihe kwesịrị ịchọrọ ikwu gbasara ihe nke ihe gbasalụ maka nwanne anyị nwoke bụ gọvanọ Peter Obi ya bụ nwanne anyị nwoke a ọ ga-adị mma ka ndị Igbo wepụta anya kwado ya mana iwe ndị na-ekwu okwu na-ewe bụ na agwarọ ndị Igbo tupu eweli ya na ọ bụ na agwalụ ndị Igbo niile agbakọ wee rọpụta ya nke a dị iche mana ọ dị ka eme gịnị enenlefe anya jee ebe afọ rọrọ ofu onye n'ife ọzọ a na-ekwu bụ Peter Obi na enwere ife omelụ n'ala Igbo oge ọ bụ gọvanọ n'ọyịkwa iwefa na ọ bụrụzie vice na ọ ya ha enye aka maka ya na-achọ ka esi wee bunie Igbo enu ka esi wee bunie ya n'Igbo dozie ya n'Igbo na ọ ga-abụkwa ife afọ omelụ n'oge ọ bụ gọvanọ ka ọ ya emekwa maka na gịnị melụ n'ije na Anambra steeti na asị na enwere ofu ụlọ ọrụ ọlụlụ ebe afọ ga-abụ ndị mmadụ mesibụsịa mahadum fame gịnị fabia nye aka wee gịnị ha bịa lụọ ọrụ nweta ebe a na-alụ ọrụ mana enwere nke o melụ na ife o dere edebere ebe afọ bụ ebe gịnị ihe ọ lụrụ ebe ahụ ebe a na-aṅụ mmanya si anyị labazie mmanya nọọ ife o mere gịnị nọọ ife ọlụ wee jee welu nke bụ gịnị shopping mall wee jee lụọ nke ka nke lụọ na Abuja na ọkala ịlụ ya bụ ife na gịnị na Anambra steeti ya bụ ife adọlụkwa ego na-adọta na Anambra steeti kama iji weli wee lụọ n'obodo ndị ọzọ na a na-asị kedu ife Peter Obi lụrụ ga na-enye ndị Anambra ego na-enwere n'ọsọsọ ofu afọ ọlụ mmanya afọ ọsị ya alaba ka o mee gịnị ka o jelu wee lụọ mana aka ka nke o mego ya bụ ife mana ụmụnne m ayịyọ m na-ayọ bụ ụnụ ewepụta gị ewepụta ụnụ ya agbaghalụ maka na iwu ụnụ gosili na nwanne anyị nwoke a abụchara na ụnụ na-asị na ọ bụrụ ife otu fasi wee fụ ya ka ọ dị
no dịka ọkalụfụ ndị ọzọ n'anya karịa ndị Igbo mana anya na-ayọ ụnọ bụ biko gbaghalụ na ya n'ọpụtago ka anyị kwado na ya ka o mee gịnị ka o wee pụta wee nye aka ka a gbalụzie ma ya gbanwe wee dozie ana Igbo bikonu ebe ọbụla unu nọ ka ọ na-arụ ka unu bịa ka unu pụta ka anyị tụnyere ya ka o wee mee gịnị ka o wee nye aka mmalụ ma wee nye aka wee mee ka udo dị na Naịjirịa maka ụdị ogbugbu dịzi na Naịjirịa erika nke nwanne anyị nwoke Muhammadu batara ya bụ ogbugbu ọ dịzị ka ọ na nke na rejim ya ka ogbugbu kazi nkwu karịa rejim ọbụla enwugoro na Naịjirịa a wee na-asị biko na onye ọbụla na-ayọ ma papa mama na-ayọ ma ndị oyi na-ayọ si biko nke abụrụ kampen ka m na-eme si biko mara ife anyị eme ka udo dị na Naịjirịa mara ife anyị eme ka etinye onye ya bụ ọbanye n'ebe afọ ọ kwụsịkene ya bụ ogbugbu na ọ bụ ife gịnị ndị mmadụ ndị detasịla anyị akwụkwọ na-ekwu nyanwa ka anyị na-ekwupụta si biko ka wa na-arụ ụmụ Igbo ka unu mee gịnị ka unu kwado nwanne unu nwoke bụ Peter Obi ndị ga na-ekwu okwu na obulugo ego bụ inye Igboamaka mba o nyere anyị ego mana gịnị ife m ji wee na-ekwu okwu a bụ n'ọgwụ ife gbasara Igbo ka anyị na-akwado ife gbasara Igbo ka anyị na-ekwu maka na anyị zara afa wee gịnị afọ anyị kpọrọ bụ Igboamaka na Igbo anyị amaka na Igbo anyị ga-achọ Igbo anyị mma unu ebe ọbụla unu nọ gbaalụ na ife nwanne anyị nwoke melụ gịnị melụ ụnọ maka na enwekwara ebe m nọ mụnwa n'onwe m nọ ma mụnwa ma Rochas a na-ekwu ife a Emeka anyị ọkụ ọzọ gidigbam Capital Oil nọ ma na-edo ọdị abụ okwu enwe osu ma Bianca a na-ekwu okwu ya anyị nọ na London ebe a ma Peter Ume anyị nọ na London ebe a tupu a na-ekwu ife a na-ekwu obere okwu apụtalụva Peter anọkọta wee mee gịnị wee sị m Val mụ chọọla ya kaabụ wee mee gịnị wee chọọ ka ọ bụrụ ka nwanne anyị nwoke asị wee na mana ama m na ya bụ okwu na fe edozi gị ya mana ihe nna ya ụnụ bụ ụmụnne m biko na ebe ọbụla ụnụ nọ ka anyị ghara ime ka esemokwu na-adapụtala anyị ka anyị ma ife anyị ga na-ekwu ma anyị chọrọ ịgwa mmadụ okwu ka anyị mara ka anyị ga-esi wee na-agwa mmadụ ibe anyị okwu ka ọ ghara ịbụ ife maka na gịnị mere ndị a na-akpọ ife a bụ ndị ji Igbo pillars of Igbo nọ fa kwesịrị iwelu obi ọcha obi ọma wee mee gịnị wee nọlụ wee na-asị kedu etu e ga-esi wee mee wee dozie ya n'Igbo nọ ife m chọrọ n'ọnụ fa n'abalị a mara enwere ife m nụrụ ife m na-anụzi bụ okwu a na-atụpụsị mana gịnị melụ ihe m na-ayọ ụnụ bụ ọ bụ na okwu afọ ka na-ese biko nwanne anyị nwoke Peter anyị wepụtagoyi ka ijezie na federal ọ ga-adị mma na ijelụ ka ime gịnị ka apisi ụmụnne yi ya ọfa biko ọ bụ na enwere ka isi wee mejọ ọ bụgodị na ọfa nwa mejọrọ gị ya ọfa biko ka e were ofu obi wee mee ife anụnwa ka ọ ghara ịdị ka na ịpụtara eje na-akwado ndị ọzọ ekenekwa m yiri nne maka na ama m na okwute Igbo ka ịbụ mee ka afa gị si wee daa ka wa arụ ka ije mee gịnị ka ije apisi ụmụnne yi ọ bụrụ ịdalava naanị ịdalava naanị maka na gịnị merụ a sị na ofu onye agaghị afọ esiela ọra eme gịnị ọra ericha mmanụ ọrịa soro ofu onye nwe adagba onwe ya na-ada mgbe na-ayọghị nwanne m nwoke ọ bụ na ị na-ege m ntị kawa arụ jee ka ime gịnị ka ịda ụmụnne ya obi maka na ụmụnne ya asị gị na-aga na gịnị mere si egwu atụ na ị na-eje maka na fa gbakọtara ya azụ eme gịnị ọ bụla ndị oyi ga-ejido maka na gị na-asị ozi sigbe isi enyi ka nwanne ana mgbe ị na-asị kawa arụ ka ime gịnị ka ijekwuru ụmụnne ya nyefa nke fa na-eli ka fa nyekwa gị nke gịnị nke gị nwa na-eli ekelekwa m iri nne wee na-asụ m daalụ n'ụmụ Igbo daalụnụ ndewonụ ụnụ anụgoro ihe nwanne anyị kwuru kwụsie ya ike ihe ọ na-ekwu bụ eziokwu maka na o ihe m ghọtara n'ụwa a mmadụ na-eweso gị iwe gbaa mbọ ka ịmata ihe na-ewe onye ahụ mmadụ kwuokwa n'okwu oge ụfọdụ mmadụ ga-eji iwe kwuo okwu nwere ike eziokwu ka ọ na-ekwu gbaa mbọ ka ịghọta ihe ọ na-ekwu ka ị nwee ike tụgharịa obi chigharịa ma chigharịakwa
Okay. Ha na-ekwu na Peter Obi na ọ chịrị Anambra steeti na onwe ihe ọ chịtapụtara nọzi na federal ka ọ ga-aga chịta. Okwu dị na ihe a kama o nwere ka a ga-esi jiri nwayọọ dịka nwanne anyị na-ekwu hazie okwu a gbazie ya olu dụọ ya ọdụ ama ihe ọ na ama onye ọwụ mara ndị ya na ya na-eso mara ndị na-agwa ya okwu agwa ha sị ha gbaa ọnụ nwanne anyị a dụọ ọnụ ya ọdụ ekwuori okwu hapụ ịbịa na-eso okwu na-agbasasị na-eje ga tụnyere ndị ọzọ mbanụ. Nwanne anyị nwoke kwanụ Peter Obi ịnụgozie na ya nọ jee ka gị na ụmụnne gị dozie maka ụmụnne gị ga-egbupụ gị maka na a sị na ugwu na-esi n'ụlọ pụọ ilo ma ị nweghị ugwu n'ụlọ gị ịpụọ n'ilo nke ị na-eme agwụgo. Akwụkwọ nsọ anyị na-agụ sị na mgbe oge ifufe fere ụlọ ahụ na-enweghị ntọala na ọ dara. Mgbe ị nọ na be gị ị nweghị enyi na be gị ị nweghị ntọala jee ka gị na ndị ụmụnne gị dozie. Ọ bụrụ na o nwere ihe i mere n'imetasịrị gwa ha na ị ga-eme ọfụma kwe ha nkwa geekwanụ ndị be gị ntị gee ndị mmadụ ntị. Ọkwa ụmụazị apụtago kịta sị ha na-eje njegharị iwe njegharị obiọma kwado gị mgbe ị ga-agakwa n'ebe a cheta ụmụazị ya kwadoro gị webata ụlọ ọrụ webata indọstrị n'obodo anyị ka ụmụaka anyị gacha skul hapụ ịpụ ga na-aga agba akwụna na-ezu ori na-eme ihe ọjọọ dị iche iche. Ọgwụ akwa ka ọ ga-eme ihere maka gịnị ị naghị aza n'aha ndị Awụsa ịbụ onye Igbo akọja ụmụnne gị ka akọchara. Biko nọ ka anyị duo onwe anyị ọdụ. Ndewo. Ife ọzọ m chọkwara ikwu bụ nwanne anyị nwoke Peter maka na ihe a bụ ndụmọdụ ka anyị na-adịghị na ọ bụrụ nkọcha. Enwere oge m chọrọ ime gịnị Peter Obi m chọrọ ime interview n'ọnụ Igbo wee si ya nna m okwute ka anyị sụọ Igbo kwutesikpa na ya ma nsụrụ Igbo na gịnị ndị Naijiria niile ka ya na-agwa okwu mana ndị ọzọ bịalụ ewee mee gịnị awee sụọ ma Yoruba ma asụ ndị na-asụ Hausa asụ Hausa ndị na-asụ Yoruba asụ Yoruba fe mere ihere na ya mana nwanne anyị nwoke amụrụ mmụọ ime ihere Igbo na-eme ka ọ gịnị mmelu aji wee si ka ịsụọ Igbo gwa ụmụnne ya okwu na TV na onyonyo ya bụ ive esi mba mana gị na ọbụla ka akọchabaghị mana ihe m na-ayọ gị bụ ma ị na-eje federal ma ị na-eje federal dọrọ ụmụnne ya n'azụ sụọlụfụ Igbo ka fa nabata ya ka fa maa na gịnị n'ọnwa neva na-agbafe okwu ọyịyọ ka m na-ayọ gị mgbe ọzọ ya dabara anyị na anyị kawarụ anyị si gị sụ Igbo ọ bụrụ nke anyị eji oyibo mee anyị ji oyibo mee amakwụrụ m na ịgụtara mana ihe m na-asị bụ kawarụ maka na afụbeghị interview ị mere ijiri Igbo wee sụ ya bụ ihe dị egwu mana ihe m na-ayọ gị bụ ọ bụrụkwa na ị mara asị ị na-asụkwụsụ ọfụma maka na mụ na ya ejigo Igbo wee kwuo okwu ma ihe m na-ayọ gị nwanne nke m onye ọma okwute Igbo biko kawarụ ka ime gịnị ka ịbata ụlọ doo ụmụnne gị megịnị daa ụmụnne gị obi ka ụmụnne gị daa gị obi ekelekwa m gị daalụ. Ndewo nwanne m unu anụgonụ otu a ka ọ ha anyị n'ọnụ kama anyị nwere ọkwa dị iche iche anyị ga-achọkwa nnụnụ. Nwanne anyị nwoke nwere ọkwa ndị inwe ka inye ndị Igbo anyị tupu anyị emechie. Tupu anyị na-emechi ya bụ ife unu anụgonụ ka onye anyị ozi anyị si wee dị na gịnị na n'igwe ka nwa na-arụ ka unu mee gịnị ka unu bịa ndị ICSN na-eme ife ka unu bịa kwadoro fa maka na ọ bụ ụmụ anyị ka fa bụ otu a anyị wee na-asịkwuo na ndị ọbụrụ sọsọ ndị afọ na-emekwa ife ndị ụmụnne gịnị ka ebe na-akpọfa ụmụnne ochi na-emekwa ife na gịnị na ọnwa anụnwa na-emekwa gịnị na-abịakwa abịa ọnwa ịbụọ na-abịa ọnwa nke na-abịa abịa bụ Novemba ka gịnị ka ndị ụmụnne ochi na-eme gịnị na-eme ive na Novemba 17th ka fa eme ya bụ ive anyị wee na-asị ka unu bịa maka na anyị nwa bụ Igboamaka ya gbuchikwa n'ebe afọ ka unu kawa arụ ka unu mee gịnị ka unu bịa unu ga-afụkwa ya na onyonyo ka ebe mere gịnị ebe egosiri ya bụ ive ozifa ka unu bịa ife ọzọ m na-ayọkwa unu bụ gịnị melụ ndị Igbo kọmuniti na-akpọkụ ndị Igbo niile nọ na London sụkwuo unu mee gịnị ka unu bịa ka anyị gbakọ aka ka o mee gịnị ka o wee mee gịnị ka o wee baala anyị ulu ka anyị jikọ aka ka o wee baala anyị ulu ka unu bata ka anyị kpaa nụ nkata dịka nwanne na nwanne ka anyị mee na ife gosi ndị nwe obodo gosi ụmụ ụwa na anyị bụ ndị Igbo bi na London
na-enwere ife eji wee mara na Chukwu nyere anyị ọgụgụ isi nye ya ma ife na ụmụ ife ndị ọzọ dị iche iche ka anyị wee weli ya ka o wee baala ụmụnne anyị ụlọ mgbe na-asị na ụmụnne m lotakwanụ dịka ndị ka na-abata na onye na n'olu ya bụ nwanne unu nwoke Val Chiwozie m Chukwuemeka Akụnnobi Ogbuevi nna ya lụgo nwanne nke m kedu ife ị chọrọ ịgwafa ka anyị wee naba na ya bụ ife na ọ na-afa akpọtụ anyị si unu ndewo nụ ndị na-akwado anyị kwadosie na anyị ike na-agwakwa unu na ọnọdụ anyị na-apụta anyị na-agbasa ozi anyị na-aga ebe niile mana Amerịka ọ bụrụ na ịbụ onye na-azụ ahịa ịbụ onye na-eti egwu ịbụ onye na-eme ihe otu ihe ma ọ bụ ihe ọzọ weta ya ka anyị gosi ụmụ ụwa aka ọlụ gị ihe ị na-eme onye ịbụ ọ bịabara gị uru ị ga-enweta ihe n'ịtụghị anya ya ma ị bịakwute anyị gbaa anyị lee email anyị kọdụ n'onyonyo contact@igboamaka.co.uk anyị jere kọk jee kwado ndị kọk ụzọ adịghị ebe ahụ ebe niile ji anyị nọ n'ọnọdụ a gwa ụwa niile gbasara ihe ndị kọk ihe mere ebe ahụ juru ha ọnụ otu a ka ozi anyị dị onye ọbụla chọrọ mgbasa ozi ọbụla asịkwala na opeka ọ sịkwala na ihe ị na-emepere mpe nwoge ihe pere mpe akwụkwọ nsọ anyị na-agụsị na iledakwala mbọsị mbido gị anya maka onye ndị Coca-Cola na ndị otu ha shi nwayọọ nwayọọ bido ụwa niile na-anụ olu ha ihe ọbụla ị na-eme bịa ka anyị gbasara gị ozi ị ga-ekele Olisa ma gbasasị ozi ahụ anyị si unu ndewo daalụ tupu anyị na-aga biko tupu anyị na-emesi unu aka pụrụ na gịnị mere ndị awọ mma na-emekwa ihe n'ọnwa na-abịa abịa bụ Novemba mana anyị ga-ezitekwala unu ya bụ ozi otu esi eji oche osisi anọ na ụmụ ife ndị ọzọ dị iche iche na mgbe na-adịghị anya ka mee gịnị ka emesizi anọ ọ bụrụ ya ka ọ dị na ahụ ndewo daalụ ka ọ dị n'izuụka ọzọ daalụ ndewo udochiara ndị ụlọ ICSM presents the biggest annual Iriji Festival and 20th anniversary celebration, Saturday, 27th October 2018 at the Royal Regency London, 6 p.m. till 8. Performances by Kelechi Indian Live Band, Igboamaka Dance Group, masquerades, music performances by Ajaiki and more. Early bird tickets £20. Get your tickets now at icsm.co.uk. Come and celebrate our Richibo culture. Makanoga Dikwa or. Umunochi Welfare Association UK presents Almanac Luncheon on Saturday 17th of November 2018 at 6 p.m. There will be music, dancing and lots of entertainment. There will also be lots of food and drinks to keep the merry atmosphere going. Biko Biano will be angry. Onye nchịkọta na nhazi okwu mbọsị ahụ bụ MC of the day bụ Chief Valentine Akụnnobi Ogbuefi Nnanyolugo, CEO Igboamaka UK. Venue Tottenham Green Pools and Fitness Center, number 1 Philip Lane, London N15 4JA. Contacts 079 313 53820, 0777 2599 672. Day 1. Kedive melu madeja polom nonu abo mobombo ne nwere ikwu kabo mobombo ne nwere ibe anyam kone Kedive melu madeja polom nonu Kedive melu madeja polom nonu abo mobombo ne nwere ikwu kabo mobombo ne nwere ibe anyam kone ogbenye dị bụ mgbade ayo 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 ayo
ayo ayo ayo akwa ebube bụ onye na-agba ntarị nne ayo oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo ayo ebube ayo maka na ọ gbatakatala anụ gbatakata anụ ayo apụtazi ọ na-akpa nga ayo ayo ndị befa wee loo n'oge si ebe a wee bụ ọgaranya nke afọ na ebe dị ka ya ayo ayo